Morning, viewers. In today's presentation, we are going to continue with numbers from 81 to 90. Iri asatọ na otu wee ruo na iri iteghete. 81, iri asatọ na otu. 82, iri asatọ na abụọ. 83, iri asatọ na atọ. 84, iri asatọ na anọ. 85, iri asatọ na ise. 86, iri asatọ na isii. 87, iri asatọ na asaa. 88, iri asatọ na asatọ. 89, iri asatọ na iteghete maọbụ itoolu. 90, iri itoolu. Ya bụ ihe anyị ga-amụta taa. Anyị na-ekwuzi ka onye ọbụla anyị ga-agbasasị ozu a ka ụmụnna anyị ndị na-ebe dị iche n'afọ ihe anyị na-eme na gịnị n'asụsụ Igbo. Ndewonu, daalụnụ.